Ndigbo, is it not a high time on Olonwoka? Because there's a rumor flying up today that now the young man was, but that's by the way. I'm trying to draw your attention to something. Obolo nuna marihunu melodies dibia. Two things in at this internet now. It's another dibia with direct link to JPAC. It's not with direct link to JPAC and Governor Izoka. I will not doubt it because they have been together from beginning. So Ginezime, all the can promote the dibia keta kewe buputia. Hana he promote ya kewe megine kawe buputia. Man, I was thinking about something this morning when Tetensuki. If this young man ne apatabodily at this kind of challenge ne home and cause how many young men will go nike and go bala who had working young men will go nike? Go and think about it. How long would you have like him? Because if somebody like this can stand against the community village development, he can easily stand against Nebuchadnezzar Mofama. It's very much possible. We should go and investigate. And I said, can say but I go, let them go and investigate this young man. Nakamalo or Mugumado no bunike. Because when your name this bragging shows that something it is ordinary. It's not his first time, neither is it his last time. It is not his first time. Nkojabu his last time. But this is the end of the road for him because no people go anywhere. So it's time now. Can you investigate? Bagalia, can you mapan we go case we tia came when no fair. We go bazia come mad. So we begin to think about it, don't we? Because a lot of things came to my mind. Say, if this man can be bragging like this, which means now, oh, you go to Unapologetically hani kene of man village that he is against development like this. Oh, you go. Just think, go and think about it. But I could just make your logical thinking is okay. If this person can do this, which means he can also do this. Let I go. It's just about imagination and you go suspicious act of what is really happening. But at the end of this video, go on his bragging again. Now this video. And also don't support here. People should go on and begin and keep supporting. Mbosaya about also and go a mile. Go the one. Sebi the fimi. If fully an anom nor lakam, if gakam, layer, anom no. Ema hache no ihe niile we egwuregwu ana ama agba egwu owukwu ka m pụtụrụ wa abịgba enwere he chiji system n'obodo a enwekwa na he nje bụrụ ọkpọ enwere he nje bụrụ onye ọkpọ abụrụ m onye ọkpọ n'efu ife m kwuru ka m na-eme ihe ọbụla m kwuru bụ he m na-eme lee ya gosi ha cloud zi ha bịawa gosi ha ọwụ ebe na-afụ na ka anọ na-eme ihe ndị eme ka ebe ile ka anya na ka anọ na-eme ihe ọ dịghị m ọkanya ọ nọ m nso gosi ha gosikwa ha ebe a bịa nọ ebe a gosi ha ka ha fụ date taa ka m na-akpọ ma na-akpọ date na-akpọ time lee anya na time gị gwa ha hekwa with ọnụ gị 4:35 4:35 yes today's date ọ gịnị today is 10 yeah. Of Guinea October 10 2025 what time again 4:35 akwa enwere otu cloud dị nna ebe ahụ n'uche na power the power no dey at all ihe mere nji mebe ihe a mmemme ahụ ka mmara akwụla ụdịrịka onye abụbata ebe a mmara ma onye ọ na na-ekpa aha ma ọwụ onye ga-eme ihe chọrọ ime na-aghara n'ime ni nwanna unu ekwekwala ka a na-erisivu n'ụwa gwa m otu ị ga-eji jee nọrọ dasada sị gị ṅụọ mmiri wee ṅụrụ na ya agba ọgọrịa gị sụrụ nchawa saa ahụ ya eme gị nke a nna gị rịabụla chọba onye na-agwọ gịnị ihe ndị a bụ fake mụnwa na-agwa gị na ihe ndị a bụ fake come to reality ihe ndị a ha na-emebe a fake
enwere ndebi ike nke a dị ike ọ bụ ihe nji gosiba aka mmarakwụrụ ụdịrị ka ndị mmadụ na-eti prapra abịa na kọndem na nkwụkwọ ndị ahụ na n'iti prapra mmarakwụrụ ụdịrị akwa ọ mara su ha agbanyụọ kamera gba sizie netwọk ihe a nakwa aga lee ya mmiri na-ezo lee ya wọchị ya mmiri na-ezo ihe ọbụla amụọ nsị mee ka m na-eme nwanne anaghị m aka o obodo olumo ekekere ụwa obodo olumo ala nwanni obodo olumo obodo oleze dibịa o mụọ ka mụọ ngwa kwado abịadịla m mụọ edenye akenye ga-abịadịla m mụọ ọkpụ abịla m ewe udo ka dị m ọ ga-adị mma ndị nwenni o obodo ọrọrọ o obodo ka ọma dịrị sọbụ ka ọjọọ ndị nwenni ngwa kwado nuo unu leele ọrọrọ o ụbọchị mma o a sịrị ya gazie n'eke gazie n'orie gazie na afọ gazie na nkwọ ụtụrụ ehihie abalị a sịrị ya gazie o ọ bụ n'odo nwoke ma dị nwaanyị na-amị ya udo bụ odo ya doo n'eke ya doo n'orie ya doo n'afọ ya doo na nkwọ onye shi n'ibiri ya biri onye shi n'ebili ashị ya kwalie ngwakwadị nụ ya gazie o ise odo mma o ise odo mma o ise ha ala nwere ngwakwado Chineke kere ụwa ngwakwado ekekere ụwa ngwakwado ọ bụ nna ahụ ngwakwado nuo acha agbadịla Chukwu kere mmadụ anya abịadịla ekekere ụwa anya abịala iburu oke osisi oke apụ adịta oshi nọ n'ala Imo steeti a ala ngọkpa ala Naijiria ka gịnị ahụbeghị m ị nọ na-anọchiba ama m mgbe i bidoro amakọnụ m mgbe i ji akwụsị kama onye bịara n'ukwu gị ihe ọya yakpa onye dị aka aka ụzọ meghe chi ndị ọ bụ ngwakwado anyị abịala taa abụghị nwa afọ abụkwanụ nwa afọ akpụ abụkwanụ dibịa ebe ya anụ bụ dibịa nna arụ nwoke ya na-ere nna arụ nwaanyị ya na-ere mgbe ọbụla mere nga aha gị onye ọbụla kpọrọ aha ya aga jedakwa ndị ha ejeela ala bekee nọrọ n'ala bekee na-ebuso the son of the soil agha na-eme ihe akaja o mgbe ọ bịara nga gwa gị okwu ihe ọhụụ chọrọ imeri eme ya mere n'ugbu a abịala m he mbụ bụ eze ala si ngwakwado ọ bụ eze dibịa bịara eze dibịa nga ọkpa ala bịara n'ukwu gị si ngwakwado udo ka dị mma ọ ga-adị mma ise udo ka dị mma ọ ga-adị mma ise kama gị kwuru sọ bụ onye ọbụla na-ebuso onye agha ka ị ga-ebuso agha ise onye ọbụla na anya ihe enyi n'ike na gị gakwa ewetu onye ahụ n'ike igbo kapụ ngwakwado pụta kwadoro ụmụ gị ihe rubere ahịrị enyi bụ ọkpụ a na-akpanya akpa anakwala erinyeri anyị bụrụ nwe eze adịsonye efu na mba adịsonye ihe nwata anata ibi akwa eluigwe nye anyị mmiri kụbi ya kụchiri ya ọ bụ na ihe ụkara bụrụ ha ime biko bịara eji m ọjị kwụbịa na mmanya ọkụ bịa taa sị ka m gbaa gị onye si ụda adịla n'ala mbishi ụda adịdịrị ya o ise onye si ọganihu ga-adị n'ala mbishi asị ọganihu adịkwarị ya o ise abada eji ihe nwata agụzi ibi akwa abada eji ihe nwata agụzi ibi akwa ndị nwata nọkwa n'ide ebe na-azọ n'ala ọgụ
Ami ya resi ya sima no hari ha ya nwedi o. Ngwa kwade no. Chi ndi chechi ndokpu. Ụbọchị taa ngwa kwade ofo n'ogu ngwade. Ekekere ụwa ngwade. Ejiri m ojukwu na mmanya ọkụ wee bịa mmanya ukwu. Si n'ụbọchị taa unu nabata. Aga m awụ ya wa na menye unu n'ike. Si unu nyekwanye n'ike. Ayola sha yota. Aikwuola sha ikwuda. Biko biara. Obodo agwa oriwe. Obia dị bunyi n'ohu. Asị m anya gbakwa ya na nkeka o. Ise. Ọnọdụ n'ọfọ. Ise. Nweze agadi fu na mba. Ise. Nweze agadi fu na mba. Ise. Nweze agadi fu na mba. Ise. Ọ bụrụ onye rụ ka ya hụ n'anya. Awọtọrị. Ọ bụrụ onye rụ ka ya hụ n'anya. Ise. Amụna na nsị ndeba ara na dike fuheria. Ya edo manya masị mba, anwụ akwala ike onye a. Mụnya me nwere ike o ji bịa. Bọtele anami asa dị n'ike o jiri bịa. Ise. Adịdị onye m ya ni. Adịkwana onye m ya ni. Na ihe gbasara ike. Ya sịrị ike dị. Ya mere o jiri biri.